market caretaker. Oko pụrụ ọnụ ntọ. Kwa ụbọchị gị na-ata ụbọchị na ya kwọchighị ike. Ọ ya kwọchighị ike. Maka Musa ka ya anya ma akpọkwala maka Musa ekwenye ego obodo Holy Ghost fire. Mari kita sulang, ini mereka ada, mereka pertama ada kita, lebar deh. I'm sorry, Jesus. Awalnya bola kadiza sunai setulu. Awalnya bola kan. Nyenge me na ala ndị mmụọ ihe ndị ga-eji Enya ma mpewa ọbara Jizọs. Ke ihe mere ire? Onye mere? Ajụga gị ka onye nwere eri elu because oge m bịara nga eriri anụ n'ala. Kedu otu si gaa elu? Gịnị eriri? Ka ị jụrụ n'ụwa gị na ị gaghị eto ogologo. Ọ bụ eriri jiri aka ya sị Chineke mbụ onye kere m nọ aga m etopụrụ gị ogologo. Eriri etole. Ebe ọ bụ na ị jụrụ na igide eto gị na ụmụnne gị na nne gị. Eriri etole. Rope igro. Ịnụkwa so eto otoro gị soro kwenye ato. Aghọtaghị m. Ị gịda aghọta ya Azin. mgbe ọ chaana. Lekwe nwoke a kparịakwa onwe gị n'ụlọ ahụ. Imekwa otu si were eriri na wele n'elu jikwa nwaanyị na-wetuo ya. Oke, m na-ekwu ị na-ata eberebe. Maka Chineke gị kpocha n'aka. A na-eji oche n'oke gị ekwoke Biko. Akwụkwọ na-ahụ na isi o. Napụta ka mgbasa akwa chefuo ya ka m ga weta pụtazie eriri a na n'elu. ọkụ ga-ajụ oyi. Ọ mmiri ọkụ ahụ jụrụ oyi ka eji wee saa ha ahụ mbọsị ọnwụ. And mbọsị ọnwụ ndị ihe ọjọọ niile ndị arụrụ ọna niile ya agbapụ ọha maka eji mmiri oyi mmiri blọk na blọk wee saa ha ahụ. Wow, ka anyị na-eweliri ihe elu ọ pụtara nke ihe ọ pụtara maka na ị chọrọ ịka ya ọnụ. Mama, hapụ ihere ga-enye gị takwa akwa m na-agbasa akwa kịta. Ndị arụrụ ana ndị arụrụ ana ile gị nne m enyi na onwe nsogbu. Enwere m dimkpa amụtara m dimkpa ha ya egosi gị na gidigidi bụ ugwu eze. Obele obere nze nna biko bịa tinyere ya ịkpọ ya onye arụrụ ana mere welu ụdọ machago n'elu ọ dịla onwe ihe anyị mere punishment bụ ogene onwe ka ọ na-apọnish. mama chee ka ngwa na nwoke koro eko nwoke koro eko nwoke watamelon fọ na ntụ ụtọ
Watermelon ngwa no. Okay, what can mama the last? Oh ya mebe no. Le ala school ani, eji uru le meshom. Ye je meshom wo shishi. Ngwa no sisi ka nkwo osisi oji wuru. Igba. Chom. Oya, ozugo unu ejesi na onwunu nsogbu ka m gwazie gị na gidigidi bụ ugwu eze. Otu a. Ngwa nna nwa ya. Mgbo. Tieba. Chalụ mma ekunu ihe elu. Nkunu ihe gị. Ikutuzi esta. Okay, ya uze 3 1. Ye kulim. Akwadi ọbara. Baiga. Okay. Baiga. Ka ihere megbu. Wa. Ewo. Oya babra. Push up. Ewo. Gidi ugweze. Neri. Mama chere. Chere ka m nọrọzie. Mama chere. Mama neme eba. Bayaba. Go na nwa bụ onye oburu. Bayaba. Mama bayaba. Listen to me. Ọdụ ọdụ ọkọla bayaba. No ị gaji ọkara gị buru gị. Nwa na-ebu nne ya. Buru ada nne gị. Ada nne ngwa buru nne gị. Ada ịdị wet like this. Ada chere ịdị wet. Lekwe ọ gara amasị eze. Ụwa ahụ pọpọ. Mmanụ kwalụ isi ahụ nga ahụ. I'm capable of doing it. Olympic washing. Chineke ikoro wa wule mmemi kini ni na atoje ka ifo. Onye arụ enu lekwe ihe nyere ọbara kwa ụbụrụ. Asa na akwa. Lekwe ga-akpasa obi ka ngwa. Nne gị kwụrụ nwa, asụ nwa lekwe nne hụ. Nne lekwe nwa ngwa. Oya mas. Sekre dim. Tiom. Mami fu kwestere. Nne go wa hụ ma asa ara ni gbole. Ada tina kare. Ada kan netina. Adagula. Ọbara wezi. Gidi ugwu eze ngwa. Eze ga-ọgwụla. Chineke kpọ. Ihe ebi na drama compound ngwa na atụ. Mmiri onye. Mmiri anọdụ na compound a. Kwa iwuzi ọkụra nwa ezi. Eji rula emesogụ. Ngwa gbasa akwa. Ọta. Ngwa. Ọya maasị. Getere di m. Ngwa. Magoro ọsa. Ọ chọrọ ịlaghachi ebe o siri dị ụwa. Ọ ga-eme gị taa. Nyere emegbere ekwesị. Mekwanụ dọọsụ m na-egbochi n'ọnụ ngwa bido na drama. Ya katunu ka m bere eleta. Iti ngwo. Ta. Ose ti a ọkọ nwe baba. Anyụkwala ahụrụ nna m. Ị ga-akpasa akwara taa ma anya ga-acha gị. Ngwa. Ikolo.
kwuru basara ya dị oke. Mama, me costa, eu como ia, eu costa. Aí sai como ia, me mostra. Wow. Caretaker. Okenye anọkwa nọ n'ụlọ ewu anwa n'ọbụla. Asa ewu na anụ n'ọgbọli ya mụọ. Asa ewu chọrọ ịnọ n'ọgbọ, asọ chọrọ ịnọ n'ọgbọ amụchi ya mụọ. Ka nnụla. Gị mezie n'ebele ka inyere anyị aka ka ama m ịchọga ka anyị kwụsịsị eze mgbe anyị kwụsịsịara eze iwe nyere anyị aka. Ọkwa caretaker anyị ka ịbụ. Eziokwu si omume gị adịchata ha sometimes. Mana ọ ka isi emesa ya omume ka akwa ndị Igbo si ike onye ji anwale onye ka eji anwale ya. Ọkwa ihe kpatara mana iwe ga-adị n'ọkụ. Biko ọ bụrụ na ị ewetunata ya ọ gị nyerụta ebute anyị oche ka anyị were gbasa akwa Wow. Ị na-ebuliri m ara elu. So ị ga-ewetu nwa nwe ala ụta kwuo. Ị ga-ewetu nwa ala ụta were obi ọma na ọgwa mmadụ okwu maka na o jidego gị n'olu. Ọkwa na iko mmadụ jiri manyere mmadụ ka a na-eji amanyere ya. Ihe ahụ eji tụnyere onye ọzọ ka eji atụnyere gị. Mgbe ụmụ gị na-ebi ndụ nga ha bata na ya adaghị atụ ọ na-alụ nwoke na-alụbeghị nwaanyị. Akaala m elere nwa ya ka ole so obere nwa dị ka m nọ. Ọrụ 2 days ago ka m shibe na skuulu. A na-eme m okokporo asị ife na m amadụ ihe. Were nwayọọ ka ofe rụrụ arụ zuo legere. Nke ọ bụla ị nwetara onwe gị wuru onye na-eme udo. Kedu ka eji udo mara gị? Ị gafe asị onye awa onye na-eme udo. Ọgbaghara enweghị ebe eji aga. Ọgbaghara ala lụlụ ọtụtụ famili. Ọgbaghara egbuola ọtụtụ ndị mmadụ ha nwụọ pee. Mgbe ụmụ gị na-akparị m ihe ọ na-ebata akọla gị sị gị nwa gị kparịrị m gị bara ha mba mbọsọ ọzọ ha agaghị eme ya. Mana ha kparịchaa ma alọtagwa gị aga itikwa aka. Unu werezie famili mkparị werezie m na-ararịrịwa ofe. I'm ordinary caretaker. Wow. Sorry. Charianụ. Bụrụ na ndị na-eme udo hapụnụ katakata na ọgbaghara nwe ebe eji aga. Ọkwụ na anụghị m na-ekwu ka anyị biri n'udo. Nke ọbụla ị nwetara onwe gị asọrasị na iwu onye Igbo ma ọ iwu onye ọbụla Chineke kere. Nke ọbụla ị hụrụ onwe gị wụrụ adjacent of peace ya bụ onye na-eme udo. Enochebụrụ. Thank you, sir. Thank you, Dan. Also, only one.